More light. Bike ịgbakwa eje n'anwụ a. A na-eje agbamnkwụ. Na Ejego m late. Ka ị na-eje n'anwụ a? Ee, dị anyị. Ejego m late. Mgbe m batara ka anyị fụ. Ezi dị ka ịbanye ọkada. Ejego m ego tara m. Ịgbakazikwa ahụ. Thank you, thank you, thank you, thank you. Ejego m late o. Hello. Onye? Here. Di anyị, ọ gịnị? Ọ bụla ebe a ka mkpọ menu. Menu gịnị? Agbamnkwụ a. Here. O chi m, agbamnkwụ. Ọ bụrụ next week ka m gwa gị na anyị na-agba nkwụ. Ka ị bịara taa ime. Here. Eche m isi next day. Okwu na afụkwa na okwu na ụka. Next day gịnị? Here. Echekwa m isi next day. Ịfụrụ dị ọkpa na oche ma ọ taa ka m na-agba nkwụ. Agwara m gị na m na-agba nkwụ next week. Bịara taa. Itorito. Onye ọkụkọ dochiri na? Ama ha kwa m o. Ife ị na-aghọta. Di anyị, ebee ka i si dị wee bịa? Esi m ya dị. Ya dị m ka i si wee bịa ebe a. Ị makwa ebe onye si wee bịa? Ama mbe fanụ. Ị gbakwara nke bụ ọkada? Enwere m ego ọkada. Iji ọkpa wee bịa? Hey! Moonlight, hey! Afụrụ m ya n'ọkpa gị. Hey! Onye eri afụ ka ji. Ka nnawazi emesịa. Bịa bịa kene, bịa kene, bịa ka nchọ nke bụ nri bunye gị. Bịa emere dakwuo n'ụzọ asị na m egbuo mmadụ. Chere ka nchọta nke bụ nri ka m bunye gị. You are a mumu man. God have mercy upon us. Thank you. Di anyị, iti adịghị eme di gị n'akwa niile. Ọ na-eme nwayọ nwayọ. Ọkwa nke a ikporo kponye onwe gị n'ahụ n'anwụ niile a, ikpote tarpaulin ndị a na-ere 115 wee kponye onwe gị n'ahụ. Ọ bụgodu na-agba m nkwụ ka ị na-abịa, more light, iwe kpote ụdịka tarpaulin a yinye onwe gị n'anwụ niile a. Ya di anyị. Akwa nyeje mmemme. Akwa iji eje mmemme. Afụrụ m ya aka iji apịkwa akpụ nke a, ọ dị egwu. Ụdị mkparị na-eme onwe na-ese mụ na gị mara amara. Onwe na-ese mụ na gị. Onwe ọkwa mana aka iji apị akpụ nke a na agụrụghịkwa gị nne na riba nnọọ riba ọzọ ka dị. Ọ bụrụ na ịchọ ka ndị nna bụ na bụ onwe na-ese mụ na gị es ka mụ na gị bụ na mụ na gị bụ ese bido na anyị na-ese okwu. Ọ m butekwuoro gị ọzọ. Mmiri ma nwere ka nwata. Ị ka na-achọ ka nwata. Ị aṅụkwa pure water. Jiri nwayọọ na-apị akpụ a na nka ya ewetakwu ọzọ. Nwere ka nwata. Big girl for nothing.